ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo abịakwa n'ụbọchị tata bụ afọ sị ka afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Share the link, share the link, share the link. Share the link. Invite your friends and well-wishers to join us. Now this very important topic I will know about Agwu and all kinds of Agwu or types of Agwu. It's a life-changing topic because what you don't know is only a mystery to you. And it makes life easier. Share the link. Share the link. Isiokwu anyị bụ Agwu. Ihe niile kwesịrị ịma gbasara Agwu. Na etu Agwu si alụ ọrụ n'ụdị Agwu dị iche iche enwere. Ma ihe gba niile gbasara Agwu, Agwu ikwu nna, ndị obere Agwu dị iche iche ka anyị ekwuta. Agụgụ m ọfọ si na chitata bụ afọ ya fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na aka ya ama jijiji ya ama anyị. Asị m na ndụ anyị ga-adị, na ndụ ndị akpọrọ ọrụ ga-adị, ndụ ụmụ dibịa ga-adị, ndụ ndị okota akpa dibịa ga-adịkwazị. Asị m na anyị ga-enyere obodo na anyị ga-adakwaziri obodo. Asị m onye si na akwa ya macha mpam ama abara nke ya. Onye echeche ihe ọjọọ ya eme ya ma onwe onye si anyị nwụọ onye anwụrụ ka anyị jee akwụ ya. Asị m onye ihe ọma mee, onye si ihe ọma mere anyị ihe ọma mekwara ya. Ọ ihe m kwuru. Asị m na akakaka ya amaghị na jijiji ya amaghị. Onye si na anyị ga-adị mma, onye anyị adị mma. Mana onye si na ya ama adị mma, onye ama adịnata mma tiri ụwa agwụ. Mana anyị ga-adị mma. Maka na nche ada eme odogwu n'anya. Na mgbapụ adị egbu awa na nwa eze gbukwazi eze. Asị na ihe ọbụla anyị na-achọ bụ ezigbo ihe na anyị ga-achọta ya. Anyị ga-eweta ihe ọma dị na mba wenata n'ụlọ na-akụrụ ụlọ onye bara ya nụ. Aga m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ịma na ilo na-asị na-egwu ana ọfọ na oge nwere mkpochi. Aga m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi mgbasa ozi na onye isi nchụaja. Abụkwazị m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Bụrụkwazị onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ọ bụrụ na ị chọrọ ka anyị gbaala gị afa miri emi ma ọ bụ lụọ ọrụ mmụọ ọbụla dị iche iche ma ọ bụ na o nwere ihe na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo ị chọrọ ịjụta, send the message na WhatsApp. I answer my calls myself. 08057837672. Ọ bụrụ na m anọrọ online, drop voice note. I will respond accordingly whenever I'm online. N'ụbọchị tata, isiokwu anyị bụ ihe gbasara Agwu na ihe niile kwesịrị ịma gbasara Agwu. Ka mmụọ gwa dị mkpa, echefukwara na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ga-ebido na June 6th, last ya for 14 days. Na the 14th day ya nwa achụcha aja anyị ga-achụ, anyị gbuo ebulu mee saraka bute mmanya ndị mmadụ erikwazie ma ṅụọ. Aja anyị na-achụ ọnwa ọbụla. Ọ bụrụ na ị chọrọ iso na ndị a ga-achụrụ aja a n'isi ha, aja mbunye elu, aja ịpụta ihe na aja ịdị ude. Ọ bụrụ na ị chọrọ iso na ndị a ga-achụrụ aja for 14 days, you send them your 3 prayer requests. Then make donation token to the account. You chat me so that I will provide the other information you need. So that can include afa gị. Ọtụtụ ndị mmadụ ebuku begori nke ọnwa June a. Ọtụtụ ndị na-esonyere anyị kwa ọnwa. So if you don't like what is happening to you right now, or your account balance is not something good at all, agbachina nkịtị.
iwegodogo ego iji alụ ọrụ chụba aja so na-achụ aja na-esonye na aja ayiri n'igwe etu a maka na enwere ike ebe ị nọ ọ bụrụ na ị nwere ike ịchụ udo aja na onwe gị ị nwere ike ịbịa sonye na nke a na-achụ na grup ụbọchị ahụ emechi ịchọkwa ịbịa na ndị mmadụ ya bịa rie ṅụọ maka o nwere ndị ka ndị mmadụ na-eri aja a chụrụ n'isi gị ka ihe ọma na-emere gị. So mgbe ọbụla ị nwere ihe ọbụla ịchọ ka bụ na akarịa send them message na WhatsApp 08057837672. N'ụbọchị taa dịka isiokwu anyị bụ gbasara agwụ na ihe niile ị kwesịrị ịma gbasara agwụ na ụdị agwụ dị iche iche nwere. Ihe anyị kụziri yesterday bụ gbasara chi onye ụwa mmadụ. Ọtụtụ ndị mmadụ ịma na-erighị ọtụtụ ndị mmadụ erie mana o nwere ihe nkwere mma akọwa taa maka ihe meseji mmadụ sendere m na nkọwa ya. Ọ na-asị na chi onye ụwa mmadụ bụ the soul. Why chi onye ụwa mmadụ chi mmadụ bụ the spirit. I laugh. What a contradictory statement. Agwago m gị na onye ọbụla na-agwa gị na chi dị iche onye ụwa mmadụ dị iche wa akpa gị ka ọ na-atageti. Ihe ọ na-achọ ịgwa gị bụ ka ị chụwa aja ịchụọlụ chi gị ịchụọlụ onye ụwa ọ bụrụ double portion. Ị ghọtara ya? Mụnwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. If you are my follower, ihe m na-achụrụ aja uchi onye ụwa m is a single entity, and today I'm being blessed. So don't allow anybody to target your pocket. You got that? Now let me tell you, all the spiritual explanation in all religion, both what they are talking about, they cannot even explain it using other parameters or using other religion. In Christianity, for example, come with him or mad. Christianity recognizes your guardian angel. Period. Only they emphasize the soul. The soul is not the command. What is the command is the spirit. So pay attention to the spirit. You get? Yes. The soul is what makes us animistic. That is, we are animals. Yes. Because human being is an animal. Higher animal. Now, other animals also their origin animistic, like call it any animal you know. Call it sheep, cattle, and rest of them cow. All this is they originated, and where they originated is from the animistic realm, while human being originated from the spiritual realm. But for the purpose of living here on earth, we need the vessel, the body. You understand? Because the only body that is the only thing that can trap the spirit. If not, the spirit is invisible. Now, for that reason, human spirit, that's why human being has soul and spirit. You understand? We are higher because we have something that animistics, the animals do not have, which is the spirit. And that spirit, we remember what we are. You understand? So, you cannot be talking about the soul. Rather, talk about what is real you. The spirit. So call it Chonyo Woman. Then, ihe ka ọsụrụ ọtụtụ ọgba aghara na nkụzi dị etu abụna sorry. Ọtụtụ ndị mmadụ na-akụzi so many things na social media has no authority. Some of them are not even core ordinary people. This confusion is because of a lot of spiritualists. Enwere ọtụtụ ndị mmadụ na-practice occult training. Enwere ọtụtụ ndị mmadụ na-practice some of the nkuzi abroad, nkuzi ọdịnala. I don't want to start calling names. No one them we have practice some of the nkuzi ha from India or one or some other world spiritual things. So happens here, Hana Akuzi, them mother will be looking at them as na onye ọdịnala. Onye ọbụla na-akụzi na social media adịghị egbupụ ọbara abụrụ ọdịnala person. Onwe ọtụ na social media ihe a na-akụzi bụ they talk about candle, incense, and whatever. How they split blood. Down abroad. Yes, ordinary believe in blood sacrifice of animals.
So some of these people are able with some of the spiritual things, their own way of religion and thinking, then bring it to cause confusion. But our foreign mother were too much emphasizing on element. Therefore causing so much problem here and there. Since I'm as a mother or than Igbo. At what point can I be the let me tell you one thing. Why some of them in the Mariana could do so many other things? Go because of the power of social media. Social media, but the may in the Madonna so many things. Okay, let me ask you. You go and claim new Dibia, money with spiritualists. Facebook aside, social media, all social media aside, YouTube aside. Whatever you are claiming you learn today, you wouldn't have learned anything. And when I told them, I say, now they go about Agwu. You're here on social media. They boss, what are you talking about? It was Agwu awkward in an Igbo. Even when we are small. Yes, somebody must mentor you. But so social media, because you follow ya. Now, not touching Kusi in Hana Kusi. If you may apply, you create your own group, you will teacher. Therefore, I say, boss Agwu, because he never copyright. The money he never stealing. The money he never. We are stealing the intellectual properties of others. And you create your own group and they send you one Kusi. Those things are not coming from your brain and their research. Then, empathize here, you can amazing case in the boss Agwu because they have learned one or two. But let me tell you, one or two you learn on social media. No Dibia will teach you 100% of the real thing on social media for free. You understand? Even for the Yakuzu, the peripheral, so Yakuzu, nobody will teach you down to earth. You understand? When tough time, that is, when real tough time comes, if one of those things Yakuzu peripherals, they can really lead you to cause spiritual solution. You know what? Don't be deceiving yourself. Now, another language. When be on social media, I one on the matter. Neighbors are real. Of what to say this and that, because more than 50% of the paradise on themselves on social media about us. Here they make copyright. You know what? And the message for him make us go for the new make us. No, ya name, only new moon lewi. Onye men can one name new moon. For the new moon. Onye can no name for us in water. This and that. All these things are here and make us. You know, they make us we home as in Agonia and Mutanagonia, and they make us be. But what they boss out. But although to them that on a male spiritual stealing, you're not even paying homage to whoever is learning those things from. Of course, some of them are not learning from one person. Learn from this and learn from this person, learn from this person, without even paying homage. It's spiritual stealing. Now, for the Ghana village, Ben, I have more than for them man and Akawa. Now, they are Dibian and foreign lands. I imagine cars in here. Then I village, Ben, Naggy boss, I came on with the Hana Okota Adibia. This language is not EZE-ANA Ugochi to create this language. Go to your village. Okota Adibia, Ogbuefi Diberaga, what the person is doing is learning. He's learning the process from Naka because no Chediba Chuad or the Monaka. At the end of the work and mentorship, the Dibia will now bless him. That is exactly what Elisha did to Elijah. That is, Elisha trained and mentored Elisha. The same thing we hear Moses to Aaron. I can't, maybe I start mentioning names in the even Asian books, there are too many. But modern this because of Facebook, because of YouTube, you will be claiming that there is nothing like. And I still stood my ground there. It was the core because of the avoid the mekasi and no other do to another about Agwu. The Nkuzi is not coming from almost one source. Nkuzi got this similarity.
are very similar. Mana because of no onye lahụcha ụla okwu ofu ihe onye ọbụla claim uzie maka na anyị Igbo na onwe ọdụ chọrọ ịgbabọị aka na agbabọị na no onwe ọdụ chọrọ ike eme ntọ ya even ụmụ okorobịa anyị kama onye nọ na bet Naija ọdịrị dị ije gbabọị ọdịrị dị gbabọị ọ ihe niile aka ndị mmadụ were si bịa na spiritual matter anọ ya batara ọtụtụ n'ime ha ji wee gbaa ụfọ gbuo onwe ha ụchụ maka o nwere ihe ị ga-eje na-eme mmekasị ofu ihe mmụọ agba ụchụ mgbe anyị na-achụ ihe na-eme n'ihu ọlụ gị nwa onye mere n'ihe ọlụ gị nwa onye gbara ọlụ gị n'ọgụ nwa gị nwa yes nwa na-ene m anya mmekasị ka ị na-emekasị anọ onye batara na ị nwere ike ị na-alụ ọlụ nwere ihe ị na-alụta ịghọtara ya maka na agbọrọ gị aka n'ume ịkwadodo akwado wee pụta n'ọlụ a ihe anyị bịara ikwu taata ụgbaka kọl ya bụ kọl ihe anyị ji bịa taata wa agwụ and ọ agwụ anwa bụ kọl mma akọwa ya tọọ ntị na ọfụma share the link invite your friends to join. Gịnị bụ agwụ? Agwụ bụ Igbo language. Agwụ bụ the spirit that is behind every man's talent, every man's gift. That is Agwu. That is the core. Example, onye na-akọwara m ihe na-asị m na chi bụ onye ụwa mmadụ bụ soul nke nwa bụrụ spirit. Chi bụ spirit. Then onye ụwa mmadụ bụrụ soul. Wee na-adụ ya n'ọdịnala Igbo gị nwa na-akpọtụ chi gị kpọtụọ ike ngachi gị kedu ihe ime gị nwa ka m na-ajụ gị nwa na-akpọtụ chi gị kpọpụta ike nga ya kedu ihe ime abeg ndị mmadụ are not serious because they keep on twisting ọdịnala with some of the people that is teaching so many things read from so many books abroad ọdịnala, therefore confusing yourself the more. I keep saying it. If you are following whoever you are following, 3-6 months, you have not seen changes at all, please change mentor. Understand? It's obvious that you are not being led aright. You know that? Yes. Only able to call on your dana. One of all the possible, a month, 2-3 months, you have not started seeing changes gradually. If not, it then means that you are not doing the right thing. Magana, if you are following Onyamaradozo, how can the person give you what he doesn't know? If you want to follow who know road. If you know so onye nwere ihe nwere ike add up value. Can you add value? Now, ka I better topic aji maka agwụgwọ m gị wa agwụ. Now, Agwu spirit behind every man's talent or gift. Now, in an ancient book, it's boldly written, now gift of a man maketh a way for him. Is your gift that will make you blow large. Is your gift. However, every man has Agwu. Every human spirit has Agwu. Mana Agwu will level by level. Nwekwazi ụdị dị iche iche. O nwere ndị Agwu ha bụ obere Agwu. Onye batara ụfọdụ ndị mmụọ etu anọ na-agbara mmadụ afa gbata na onye ahụ bụ dibịa. Ihe ọzọ na-eji ije gba afa ahụ using the parameter to check the level of Agwu onye a. Agwu ga-ebunye ya oche ode ka Agwu ka o nwee ike chekwa onwe ya ma ọ kwanụ chekwa ezinụlọ ya ma ọ kwanụ chekwa ngwurube nna ya. Yes, enwere call. Anyị na-ekwu the word call. Yes. Mana call dịkwa. The level of your call determines o nwere ike call ị nwere abụrụ nke iji echekwa onwe gị, onyinye amara enyere gị maka adị mma gị maka ibi ndụ gị n'ụwa. Nwee ike onyinye amara enyere gị abụrụ na ọgụnwa bụ the Messiah of your family, your lineage.
That's all. Mana o nwere ndị e nyere oke agwụ na agwụ ha bụ ndị a ga-anụ aha n'elu ụwa dum, na agwụ ha bụ agwụ ga-eduga ha jee mba dị iche iche, na agwụ enyere ha bụ agwụ eji azọ mba nations. Ije ọrụ na agba ochie jee gụọ ancient books, ifu na o nwere ndị amụma ezitere maka ndị oli agbụrụ Israel. Ọ bụrụ na esi ka ị classify ndị amụma na ancient books, ifu na o nwere ndị bụ great prophets, o nwere ndị ọrụ ha dara ezigbo ụda ka mmadụ. Ana m alike ihe ọmụmatụ maka na ihe nji amatụ bụ na mmatụ ichefu ihe m kwuru icheta ihe mma na-atụ. O nwere onye a na-akpọ Jona bụ onye a kpọrọ oku, o nwere call ya bụ to evangelize, mana e nyere particular target. You should go to a particular community called Nineveh. That is the only mandate given to him. You got it? You can see that his mandate is very small. Yes, but then will any greater mandate. Now, during their reign as prophets, they did wonders. Their reign that is ran decades. It taught lives. Some of them have extraordinary gifted before they perform a lot of things in history that they created indelible mark. You can never erase their achievement overnight. Etu a ka ọ dị na call. You na amachana, yes, enwere ike awụ na agbọrọ gị okwu, mana o nwere ike okwu akpọrọ gị bụ obere amara inwere obu kwesịrị ịbụ jos chịkwa ihe dị na-agwụ gị ka ị kwụrụ ka nwoke si akwụ, ka ị nwee ike chekwa ezinụlọ be nna gị ma ọ chekwa ya lineage period. In other words, if you have such little mandate or assignment, dị nọ n'ọlụ ewe asị na JD. Now, ihe ị kwesịrị ime mekwa ihe dị na-agwụ gị. Ọ bụrụ na ọfọ be nna gị bụ ọfọ ememebiri ọfọ, enwere ike ọ bụrụ na ọgụ ka a chọrọ ka akụba gị, ka ị restore all the atrocities, ka ị restore rebuild obibe nna gị. O nwere ike ọ bụrụ na ọgụ aka ji ọfọ ngwuru be nna gị, aka iwere ka iwe aka ji ọma na o nwere aka ji ọfọ abụrụ maka nke ngwuru be nna gị. Ghọtara ya? Ọ bụrụ na ọsọ ebe a ka e nyedebere gị mandate, mana ịnụgo na ị nwere call, ịpanizie anwa because na agwụ enyere gị dị very small. Enyere gị agwụ ka ịzọwa mba, agwụ dị very small. Onye na-eto a nwere ike eto a na ọnụgo na onwere call na ọ bụ aka ji ọfọ, ọ mapụ si na ọ chọrọ ibido dibịa. Dị afọ dị ihe nwere ike ime ije na social media. Onye na social media nwa ọ na-ekwu ihe mana detede bụ na ọ na-arụ dị ọrụ ọmaede na-atụ ute pụtara ihe maka iyi na agwụsi elu, maka na agwụwu the spiritual horsepower, the backbone. Agwụgwụ agwa ga-eme n'ikwu biere okwu maka na asị na okwu a na-ebi n'ọnụ ofe ka n'ọnụ dibịa ka ọ na-ebi. Yes, ọ mmụọ agwa kpọrọ oku agwụ agwa kpọrọ oku ga-akwụrụ igwu na ọdịgo mma maka na okwu ọnụ ka Chukwu oke ji wee ka ụwa. Okwu ọnụ ka dibịa ga-ejikwa wee kwu na ọdịgo mma, ọ dị mma. Ịbụrụ onye nchụaja, okwu ọnụ a ka ị ga-eji kwubi okwu si ya dị mma, socha ibi ọ dị etu ọnwa. Ichefukwara akụkọ akọ na ancient book gbasara story of Hannah na di Elkanah, si ebe a wee kọwa akụkọ gbasara Eli. Echefuna na Anna bụ nne mụtara Samuel, di ya wee Elkanah bụkwa onye nchụaja. Mana mgbe Anna nọ na mwute na ọ mụtara nwa, echefuna na ọ na-ekpebe ekpere every time
na-ayọ maka amara. Mana n'ụbọchị on this particular faithful day, ya na ndị ejere na oge Shiloh na ebe nchụaja, a na wee kọba etu o si wee dị ya n'obi ya na mwute. Mana another priest, a senior priest came, Eli, wee sị Ana, kedu ihe wute eze n'ụdị mwute dị etu a ma ọnwa ọnọdụ dị etu a? Ị ṅụọ na mmanya? Ọ sị ya mma na ọnwụọkwa mmanya ya ṅụrụ, kama na etu o si dị ya n'obi ka e jiri bịa n'ihu Chineke ka ọ dọwa obi ya n'ihu ya dịka onye nchụaja, onye nyere ikikere nye were the staff of authority. Ọ sị ya Ana, ngwa na n'udo ka Chineke mezuoro gị ihe ịyọrọ ya. O kwubi okwu n'isi ya, ọ bịara mmezu. All that power, ọ pụtara na a na-arịa ebebe ebere all those years back. Ọ na-ebebe ebere, mana ihe nidiri onye nkwubi okwu n'isi ya ka ọ bịa na mmezu. Ịghọtara ya? The person that has the authority. Enwere ike ihe na-agbagharị kịta, ọ bụrụ na ihe mmadụ nidiri bụ ka o kwubiere gị okwu, kpọtụ oche onye ụwa kwubi okwu n'isi gị ka udo obi dị. So ọ bụrụ na ị na-eso onye ọbụla ị na-eso, 1 month, 2 months, 3 months, you have not started seeing any changes, my dear, change mentorship, change another person, change onye nchụaja. Ịghọtara ya? Ị ga-afụrịrị sign, maka na a na-esi n'ụtọ ahụrụ na isi ahụrụ ama ụtọ nsị. Ịghọtara ya? Ọ bụrụ na ị dị afụ changes, you are not started seeing gradually. Ọ may overnight, yes, but you started seeing changes. But in ordinary 6 months, 1 year, 2 years, you are still lamenting. Haba. It's either you are not doing the right thing, or you don't have a good mentor, or maybe you are a bad follower, or maybe you have not done the right thing consistently enough to create results. Agwara m ụlọ ọtụtụ ihe kwesịrị ime. Ọ bụrụgodo na dibịa na-alụrụ ọrụ, whoever dibịa ọsọ ya bụrụ, create time for a spiritual exercise. Key way activate the inner power in you. That inner power is your Agwu, the horsepower that is there. And that is during that spiritual exercise you will be inspired, you get inspiration on how to run things. Nkwa gwara osi na ọ bụrụ na ị create that time for your spiritual exercise, mgbe ahụ ka gị na mmụọ gị na agwụ gị ga na-akparịta nkata. You invite them to join you in their quiet time. Agwu ikwu nna. Gwa osi na ọ bụrụ na ị kọsachara ha etu o si wee dịrị gị na ya na ihe ị chọrọ ime achieve na ndụ a, na ihe bụ ya set goals and plan. Ngwa yozie ha sị ya kedu ihe ha chọrọ ka ị mee. Ịgba nkịtị pause for a while. Ọ bụrụ na ijekwuru nna gị, kọwarụ nna gị etu o si wee dịrị gị, enyemaka ịchọrọ n'aka nna gị, ọ na-abịa ikwuche ha na ịdapụ ilo. Is it what you are doing? Then, if you are doing like that, some of the problem they don't even know how to ask. It must be a good presenter. It must have strong spiritual bargaining power. And that is what I'm giving you. I'm giving you my method that works for me. And believe me, it's a tested method. And if you use it, that is the solution. Why you are not even getting what you want is that you don't even know how to ask. Maybe you are asking rudely, or because of your ignorance. Even your earthly father or whoever you wish to ask for favor. On our way, but not office, you just ranting, keep ranting. At the end of the day, you will not even after ranting finish. Bam, you open door and zoom off. Is it your approach? The matured approach is this. You are asking for favor from whoever. You present your case. Try to tell the person why this particular benefit, why you need it. And tell the person what you intend to use that benefit to achieve. By so doing, you will be able to convince the person that actually you know what you are doing. After that, you pay attention and listen so that the person will feed you back. That is the right thing to do.
Then apply that in your communication with your Izmails, your Chi and your Izmails. You can't just rattle some certain things off. Create 5, 10, 15, 20 minutes or within their 24 hours. It's okay. I keep saying it. If you are following me and you are not practicing spiritual exercise, please stop following me. You are not a good student. Yes. And I'm not willing to lecture anybody that have broke head, that is not even serious. If you are serious and they don't like what is happening to you right now, you need to change your mentality, have to develop positive mindset, and be practical. I believe in practical, what works. So what you will do you know that even Yariba can do work for you? That sometimes you still need a fertile ground from your own end for you to achieve that great thing. That's your prayer request. Do you know? Kamakwat. Jesus ndo ko bia kwuru na mgbe na ọgha mkpụrụ na agha mkpụrụ wee gha mkpụrụ ụfọdụ da ya na ana dị mma. Ọ sị na ndị ana dị mma mere mkpụrụ dị mma. Ọ sị na ụfọdụ da ya na ana okwu as they are struggling to grow up. Ogwu wee kpagbuo ha. Ọ sị na o nwere ndị da na ana okwute, they couldn't even germinate at all. Yes. Etu a ka ọ dị na ebe gị nwa na-ene m anya nọ. You must learn. Because then that blessing, that favor, the person have already sent towards you, that's supposed to anchor. That blessing will come and hover over your head, hover around. But there is no corresponding attraction, the antenna to receive that blessing, draw it down. Example, wherever you are living, you know there is a lot of goodies, call it movies and whatever signal that is in the air. But they can only drop down, let's say Go TV. But they can only drop that Go TV signal down to your television, to your household, if only you have the antenna to be able to pull it down, right? Without your and the antenna drawing it down, you might not even know that such signals is in the air. That is what's happening to you. Sometimes you will blaming your Dibia, you are blaming your spirituality, but you are the cause. Sometimes you go to ministry or go to anywhere, or man, and I bought afa the home the rosary. You when you can ask no take Agwu ni home the news. Why no home had the Luziaka, Daniel Dugaka is because it's from your own end. Because you're supposed to anchor the signal to draw it down. Because the home had the nose is seeing the spiritual realm. He's seeing somebody to do something drastic to draw it down, so that the thing will start playing in your life. But you are blaming somebody, but you are the cause. We are talking about Agwu. Agwu is your gift. O nwere ndị agwụ nke ha bụ enwere ụdị agwụ dị isi ka mbịa, enwere agwụ nka na ụzụ, enwere agwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa, enwere agwụ azụmahịa, enwere agwụ mmiri, enwere agwụ enu ana, enwere agwụ dị iche iche. Example, ndị nwere agwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa ọnya ka ndị oyibo kpọrọ the pharmacist. They can turn some of these things. Do you know that some of these green leaves here for now contain chlorophyll? Chlorophyll is one of the component things that is very, very good in one of some of the diseases, let's say malaria. You got that? So, but somebody can be able to put one and two together and create something tangible. And when they can be good in maybe architect or a producer, manufacturer. He creates designs. They have the mentality and the designs and creativity always run in his brain. We are able to do those things. When they were Agwu azụmahịa, also business owner you will sell.
o lebegoro common ice block o mekebe ego ọ banye na food stuff shop ya na-azụ ka afịa mana ihe ị nidiri wee mata ihe bụ agwụ gị then anchor agwụ gị nye ha direction. Agwụ na-eso mmadụ ya either agwụ ikwu nne gị ma ọ bụ agwụ ikwu nna gị, but you need to assemble them together so that they will be very, very useful. But if you don't give them direction of purpose, they will not be able to add value to you. They will not be able to ijikọ ọnụ for your own good. Ịma na ọ bụrụ na azịza eweta azịza ofu ofu jikọọ ya ọnụ ọ bụrụ ukwu azịza i were wee baa uru ọkwa eziokwu. Etu a ka agwụ ga-adị. You must assemble your agwụ. Give them direction. Onye ga-assemble that ya agwụ ga-abụ onye nwere ikikere ime nke a. Kpatara na ije n'obodo dị iche iche a na-enwe onye isi agwụ. Yes. Mgbe m na-ebido dibịa m na-akụwara ihe gbasara agwụ. Agwụ bụ onye agwụ nwere so many times eji eme ya maka na a lot of things are changing n'ụwa anyị nọ n'ime. Dịka dibịa zuru oke ị ga-enwerịrị agwụ alụrụ n'ala maka na onye abụrụ ị nwere ezumezu agwụ ha niile zuo ezuo, and that is power. Mana ị nwere ike na-arụcharakwa nke nlụchalụ. Mana dịka nwoke nwere great advantage n'ọlụ a because nwoke na-alụ ọtụtụ ọlụ karịa nwaanyị. O nwere ebe a na-alụrụ ọlụ mmụọ nwaanyị acha n'ụzọ nwoke akwụrụ ịma ya. Now wee jee ikwu nne m wee kpọta onye isi agwụ, onye omenala, onye nwa bụ onye isi agwụ n'ihe gbasara si n'ikwu nne m. Eji m nkwụ, eji m ọkụkọ, eji m ji, ihe ndị a ji jegwu ya mee nke mmanya. N'ụbọchị dị etu a anyị ma na-eji ụbọchị eke alụ agwụ na oraifite na Edo ọ bịawa jekwukwa onye isi agwụ na ikwu nna na ụmụnna m bụ onye nwa bụ onye aka ji ọfọ, onye nwa na-efe arụzi ya the oldest man. Ọ bịakwa ụbọchị ahụ ọ bịakwa ụbọchị a were ọfọ. Abịa na nke ndị ikwu nne ọ bụrụ iwu na ọ ga-abụ the family of your mother, because enwere ike ya family of your mother na-eje ụka. Then you can approach any onye ọdịnala ọbụla si from the same village ka ọ bịa kwupie okwu dịka ndị nna gị ochie. Ọ bịawa ọ bụrụ na ijere etu esi eji ya na be anyị, iburu mmanya were ọjị were ihe ndị ọzọ wee jee nyechaa ya ụbọchị ọ ya eweta ọfọ. Ọ chụkwazi ọ bụrụ chọrọ iweta aja, o nwere ike iweta aja, o nwere ike iweta nzu. Ọ dị ka onye nke m wetalụ ọfọ weta nzu. Yes, wetara ọfọ weta nzu na aka ọbụla na nzu ọbụla mmalụ ga-adị ile na ọfọ na mbunye ọfọ tie ọfọ na si dị etu a ya adị. Ghọtara ya? Mgbe buru ugbo ọgwụ na-aghọtara the important of mmadụ ijekwa ikwu nne ka ekpere ya ekpere. Ndị ụka ụlọ emego mere mpụ. O nwere ihe a na-akpọ, ụfọdụ na-akpọ ije Krismas, mana anyị nwa na-akpọ ya alụlọ mmụọ. Oge a bụ oge ụmụ nwa di ya na niile na-eje n'ikwu nne fa. Elu ebe a nnafe ochie agọọrụ ha ọfọ. O nwekwara ihe ya pụta n'afọ ga tata sị ujebe n'ikwu nne gị ma ọ ga ije kụsara arụsị ikwu nne gị ma ọ ka ije ka nna gị ochie gọọrụ gị ọfọ. Ịma na ọ na-eme ọ ikikere ka a na-achị nye gị. So ọ bụrụ na ọ dibịa jee lụcha ọfọ ahụ alụrụ n'ala, kwụsị a lụchara ọfọ ahụ ka m nwere akpa aja, egbuo anụ dị iche iche, sie nri dị iche iche, ma ụkwa mana gbuo ebu. Ụbọchị ahụ ka a na-esi na-echiwara dibịa, ụbọchị ahụ ka anyị anya anyị ga-akpa aja. Ụbọchị ahụ ka ị ga-ebido tụba nzu samun. Pụtara ya? Mara ọnọdụ n'ọdịnala Igbo na-echiwego gị bụrụ dibịa maka na mmadụ wa akpa aja. Ihe mara ọrịa na mmadụ wa akpa aja bụ na onye anwa emego onye ahụ enyego onye ahụ ikikere ka ọ chụba aja, maka na ochie dibịa chụọ aja ọ dịka o were nye ndị mmụọ n'aka. Ọtụtụ ndị mmadụ na-apara edi onwe ha na soshal midia dịka dibịa awarọda akpa aja, ama ọ dịghị akpa aja, ama ọ na-awa mmadụ akpa aja ka ihe niile ịmarọ. Yes, a ga-asa gị ile kanye gị ihe niile so that ikwu okwu
It's like sanctifying you. Equal wadile on our way wabaja. Poshan in weaker, a man name go then, Kichuaja. Ichuaja mwekente. Makanoche di Bachuaja, look at in the monarcha. Then he messes Yenka. Bezian Uno, and was in cap or Kuku. Can I do all media? I didn't more Kuku Calabash. And was his ways and so on and so on. Mr. Agwu na apụ apụ Agwu na-eji oru na-eji Igbo na-abata na-eji obodo Igbo jebe lụọ mmadụ ịmara mana ọtụtụ ndị mmadụ na-eklem dibịa na ụfọdụ n'ime ha ma ọ dị ha na-akpọ ịwa akpa aja ụfọdụ n'ime ha wa ọkụ akpa aja a na-emekasị ofe ihe ụfọdụ abịa ofe na-ekuzi ofe ihe onye ka m bịara ịkọwata mana ihe na-achịkọwara gị bụ ihe gbasara Agwu then ihe batara nke dibịa ji ezu ezu na dibịa bụ dibịa o kwesịrị ka o nwee oke Agwu. Ihe a ifuru a na-eme install was like altar. A ga-eme nkọ nke dị n'ilo a ga-agbanye mmiri ụfọdụ na-eti ite ụfọdụ na-eti ọkụ is anchorage of the radiating and connect with the sun. They put the power, the energizer. Then nwezie nke okuku ga-adị n'ime ụlọ ọrụ mmiri adị ama. Yes, because ọ bụ nnukwu dibịa o nwetụrụ ka o nwetuo ihe ọrụ enwezuo ka Agwu ya were na-emegana attend to so many people. He attend to many people. So ọ ya ezu ezu mana Agwu onye dibịa rụrụ na Agwu onye nkịta abụrụ ofu. Onye nkịta nwere ike jos onye nkịta nwere ike ọjọọ ọlụ a na obere Agwu o jebere onwe ya ma ọ bụ ọ na-eme ọgba Agwu ya ofidi Agwu ya o jebere onwe ya mana ihe dibịa ji wee n'ide ka onwe ya ifuru bụ na ihe ọ na-akarị buru ibu because na onye na-ebuild those altar ka ị na-enwe ezumezu ụmụ mmụọ dị iche iche ndị ga na-eje ozi nwere ndị ga na-edupụ ozi dị iche iche onye bụ na ya spreading ya tentacles as a dibịa mana Agwu onye bụ abụrụ dibịa nwere ike very small emekwa ihe dị na Agwu ya oje na-azụrụ ahịa ọ bụrụ onye nwere Agwu azụmahịa ihe ọ na-edere wo maybe once in a month, maybe once in 2 months, or maybe once in 3 months, depends. Ọ chụpụrụ Agwu ya aja ọ na-emere onwe business ọ na-edu ude ọ bụrụ business mogul ya ọ bụrụ onye ọkaikpe nwere onyinye ọ gazicha ihe we can become the legal luminary ọ na-emere onwe ihe so ọ bụrụ iwu na n'ime a na Agwu elụwa dibịa no ọ bụrụ onye lụọ Agwu ọ bụrụ dibịa mmadụ nwere ike ịlụ Agwu wee nye mmụọ si elu direction dịka nsi wee kwu na o nwere ndị Agwu ha bụ sọ maka nke onwe ha ka ha wee bie ndụ a nwee ndị Agwu ha bụ Agwu ezinụlọ na Agwu ngwurube nna ya mana ụdị ndị Agwu hapụrụ mpe bụ sọ nke ezinụlọ ma ọ bụ nke aka mkpa ya ka o wee bie ndụ ya n'ụwa o jeje emepe ministry ma ọ na o ji ruo ụlọ ọrụ dịka dibịa olu ebe a agụ a na-awa ya agba ịghọtara ya maka na Agwu enyere ya abụrụ Agwu igwe ọ bụrụ Agwu ọra emere ya ka ọ bụrụ onye ga na-azọ mba na-eje mba na-eje oru ịghọtara ya Agwu ya ama na-apụ pụsie ike maka na Agwu ya abụtọ Agwu ezinụlọ be nna ya bụ ihe mmadụ anụ akpọrọ ya ọrụ dịka onye wu the world evangelist akpọrọ ya ọrụ dịka onye bụ onye ga-azụ ọtụtụ ndị mmadụ tụọ ọtụtụ ndị mmadụ na-agbụ ọ bụrụ ihe akpọrọ ya ihe akpọrọ ya ka ọ bụrụ aka ji ọfọ ngwurube nna ya ihe akpọrọ ya bụ ka ọ bụrụ onye ga na-echukwa ndị ichie be nna ya mana dị ụtọ na o nwere ike etu ihe si dị na Naịjirịa ọ chọzie ka o jee lụwa ọrụ a onye mepe ụlọ ọrụ elu agụ a na-awa ya agba ọ lụọ ya alụta maka na ọ bụrụ ihe akpọrọ ya ịghọtara ya so Agwu nwere level by level agwa na nga na Agwu nwere all kinds of Agwu na o nwere ndị bụ nwere ike ọ bụrụ a designer o nwere ike ọ bụrụ artist ọ nka ihe ọ na-egere bụ ọrụcha Agwu ya onyinye amara ya ahụ achake o nwere ndị bụ na o nwere ike ha maba ọ dịrị ebe Agwu ha si mana anyị nyere ngosi mpụ mathematics ya adịrịghị izi dịka onye a new person once you create your spiritual exercise ọ mgbe gị na mmụọ ji eme interaction ọ mgbe iji enweta inspiration mfe atọ ụmụ ihe ndị a ka ndị anyarị ji ọtụtụ mmụọ dị na be anyị wee jeme na befa
Mgbe ahụ before the presence of a deity or in the presence of ya ezumezu. Ịyọcha ha ịyọ ha for inspiration. N'ihu ha, then they will bido tinye gwa ga sị gị ihe ị na-eme etu a mgbe imezinye etu a ngwa mee ya etu a n'ihi enweta more result ma ọ mee ya etu a ma ọ mee ya etu a. Some of the things m na-eme today bụ after ka m gbachara ọsọ agwụ. Yes, after m gbachara ọsọ agwụ, then mụ na ma ezumezu na-eme communication. O nwezi some certain things ọ bịaziri ngwa adịa nka ngwa mee nka kpatara na mmadụ na-abụ mgbara ọsọ agwụ na be ha today akago ha na ụdị ọhụrụ na mmepụtakwa ihe afụrụ anya ịghọtara ya. So ị nwere ike ịka ọ gaghị, ị nwere ike bụrụ mekanik nwa agwụ nka ịbụ na ebutere moto na mekanik. O nwere onye ya ahụ efu, o nwere onye nwere ezigbo agwụ ebutere njin ọ mara ihe na-eme moto a. O nwere ike nọrọ ofu ọsọ ga hapụrụ ka isi eju oyi. O nwere ike onye richa nọrọ ofu ebe agwụ ya asị ya ngwa ijego cheki efu epọpụ moto. Orisi ana nne ya jee na fọm moto alụ moto asatị ya ịmara. Mana ị ga-enwere time for that communication. Onye abatara na ifu ebe a na-arụ agwụ na-enwe ọpụpụ na-enwe mbata. His spirit, it goes and come back. Even ndị okuku ga-enwe ọpụpụ na mbata. So ọgụ nwa ịma agwụ, o nwere ike ọ bụrụ na ngwurube nna gị ewu ngwuru ndị nwere agwụ nka eleghị anya ka mmadụ. Ọ bụrụ na ngwurube nna gị ewu ndị kpọbụ Goldsmith mgbe gboo, nwegasị na nna gị ha kpọbụ Goldsmith, nna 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 ha kpụrụ Goldsmith, nna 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 ha kpụrụ Goldsmith. Ịmarụgo na agwụ nka dị na bọọlụ. Now Goldsmith adịghị ewuzi ị nwere ike ihe ọ pụtara bụ na agwụ nka dị na bọọlụ na ọ bụrụ na ịba into fabricating or a designer or a manufacturer, you will be able to have inspiration to create more designs. But those designs will come mgbe ị haziri agwụ gị. Ịhazi agwụ gị, agwụ ga-akwụsị imebiri gị ihe. Then nke ọzọkwa, ọgwụkwa ndị nwere agwụ ma ọ bụzi na ịbụ onye akpọrọ na ị ga-abụ onye ọrụ like dibịa ma ọ bụ eze nwaanyị ma ọ bụ whatever, mana na agwụ gị gbagotara, ihe nwere ike ime ihe anyị na-akpọ ekwemagwụ. Eme ekwemagwụ ahụ to calm them down. Ekwemagwụ ahụ bụrụ na ịrụ ọrụ agwụ ma ọ n'ime ihe dị n'agwụ. Ekwemagwụ a bụ na ndị ya kpọrọ agwụ gị dị mana enwere ndị oke agwụ na ndị inyom agwụ, kpọọ ha gbuoro ha anụ, siere ha ite, wee yọọ ha si adoo mekọpa. Biko ha mere gị ebere na ikwetago na ya alụkwa n'ọlụ a, mana ha biko ha nyekwuo more time. Ghọtara ya? Ọnya bụ ekwemagwụ. Ihe ọ pụtara bụ na ọ bụrụ na ị na-eme ekwemagwụ, anyị ga na from time to time na-echugbu agwụ gị, keep buying mbụ more time. Pending mgbe ọ nwere ike ịrụzi ha sizie na ha ekwerozi na time ha nyere gị, the total time ha nyere gị adịghị elapse no inwezi ike wee bido dị ọlụ. Ghọtara ya? So gịnị bụ agwụ? Onye mata na agwụ abụ onyinye amara gị, and now onyinye amara gị a ga-emeke we make it away for you. So ị mara ihe bụ onyinye amara gị ahụ and walk towards in that direction. Ụfọdụ na-eje nwere ike je na-agba afa, mana ihe abụ ihe something ị nwere ike iji aka gị mata na onwe gị. Ma ọ bụrụ na it is spiritually alert, you must activate the inner power in you. That is Agwu. And the only way that will help you to activate it very fast is by creating quiet time for spiritual exercise. If you know why I'm gonna more gonna appareta ụka, gonna appareta ụka. Ọ bụrụ na ị chọrọ ịma the power of meditation, ịchịgharị ihe n'obi pondering, ị jụọ Virgin Maria ndị ụka ọbịa. Ịghọtara ya? Na akwụkwọ ndị ụka ọbịa sị na mgbe ezichara ozi na ọ ga-abụ nne nke onye nwa, ewee sị na ọ na-achịgharị ya n'ime obi. Great minds na-achịgharị ihe n'obi. You don't need to talk too much. Talking making you to be empty. Talking too much make even the words to lose strength. But pondering, we keep on making the thing you are thinking about to keep on gathering momentum.
Onya batara akwụkwọ ndị ụka ọbịa the ancient book kwara sị na ebe a na-ekwu ọtụtụ okwu na adị achọ mmehie achọ na ya. So talk less, instead ponder more, meditate more. That is the only way you can be able to grow, because this spiritual side of it, spiritual strength is not overnight. But let me warn, o nwere ọtụtụ ndị dibịa ndị obi akpọ ọsọ ndị dibịa ma ndị akpọrọ ọrụ na-take advantage of ignorant people. The highest thing that can happen to any human being is ignorant. Onye ka akwụkwọ Hosea 4:6 ji ekwu, lack of vision and ignorant with the problem. Yes, because you are ignorant of how things work. Ije na nke onye amụma, ije na nke pastor, ije na nke onye dibịa, or take advantage of you. Say na ya chọrọ ibunye gị ike. No, can sleep well with you. Ka ike wee baa gị onye gwara gị. Onye gwara na power dey translate like that. Onye gwara gị. Ịmụrụ na eriri gị eri n'ọfịs ka ọ chọrọ iri gị. Ụdị ihe na-etu a adịrọ. Ịghọtara ya? Ọ bụrụ na ị chọọ spiritual power natural, you grow it by meditation. Let me give you the power of meditation. Maybe you don't know. Jesus ndị ụka ọbịa na-agba asị nnọkọta asị owezuga onwe ya wee gaa n'elu ugwu. Yes, ọ bụrụ na ugwu nwere something that mana o ji aga n'elu ugwu wee ebe ọ ga-experience quiet time. Onye batara na Ugochi toward na temple anyị na-achọ ka anyị build ebe anyị kpọrọ garden Angels Field, where somebody can go and sit down and meditate. Ihe ọ pụtara ụfọdụ iwezuga onwe gị n'ebe noise, ebe ihe enwe distraction, not one place. Think and reflect. By then you are getting more spiritual strength. Mgbe a ka a ga na-atụnye gị alụ na-agwa gị ihe a na-eme, you will develop your spiritual strength gradually. Any dibia or any called person say no ka gị na ya dị na ka o wee binye gị ike ka i wee dee ude n'ọlụ a. Gbakwa na-agba ka ọkpa ha. Chwat ụkwụ gị kụma n'azụ isi na ha Ben Johnson. The person might be occultic. Yes. Maka na ọtụtụ ihe ka anyị na-afụ na-eme n'ụwa taa. It can be dibia, it can be. Forget about the name the person is going with. Do you know? No one they will. Once they sleep with you, your gift is gone. You know. More your gift the boy kwema. Ekwana ka eri ego ọlụ. N'ụwa I not even make that is full of evil. Or when you hear that, if for any reason you like the person, they want to make fun with the person, so shall it be. No problem. Two of you are mature adults. It's a personal thing. It has nothing to do with spiritual. Okay? Yes. It has nothing to do with spiritual power. If two of you agree to, but just be careful. But that thing has nothing to do with giving you spiritual power. So, mee ihe dị na-agwụ gị. Ọ bụrụ na ọ na-agba agba mgbacha afọ ihe gbasara agwụ mmadụ. Enene ma agwụ onye anwa. Agwụ ya enyewu ya ego. Agwụ bụ na ọlụ a ma ọ mee ọzọ aka ọla na ọ ga-ejepụta ihe maka na ọ dị n'wute na mmadụ na-arụ ọrụ bụrụ onye akpọrọ ọrụ agụ a na-agụ ya. Landlord a na-eme embarrassing, couldn't even pay your house rent. Ndị kpọrọ ọrụ akpọpụtaziri ọrụ ka aga ọgụgba ka e were ihe eji eme ejije. Ife ọnụ nwere ka ọ dị. Onwere ka ndị kpọrọ ọrụ ga-esi kpọcha agha ọrụ. Maka na Chukwu okike na ndị ezumezu ama akpọghọ ọrụ ama ebunye gị nnuwe ha na mmiri so m. Akpọghọ ọrụ a ga-enye gị ngwa ọrụ ị ga-eji lụọ ọrụ a. So ọ bụ true na ha kpọrọ gị. O nwere ka ọ kpọrọ ha wee ka ọ bụrụ maka family be nna gị ka ị bụrụ onye nzọpụta onye ngwurube nna gị ma ngwurube nne gị ma ọ ya generation. Mana o nwere ka ọ kpọrọ ha bụrụ maka ọra ndị ọzọ. So enyocha ka ọ ghara ịbụ na ije na-alụ ọrụ na-akụ ọta. Nwere ndị na-alụ ọrụ ha na-alụ ọrụ ha na-akụ ọta. Inwetakwudo ego o ji efid chie abụrụ problem. Inweta ego o ji efid agwụ ya. O nwere ka ọ sọ na last onye nke m na-ekwu okwu ya sị na ọ sị na the last time ya feed chie born at December last year. Wow, December last year. But this is somebody na claim onye akpọrọ ọlụ eze nwaanyị gbara chain n'ụkwụ gbara beats n'ụkwụ mana ọ last year give the chick and he are claiming eze nwaanyị
If only the broke, why if you don't no money? If on a hungry man is an angry man, Chicago and Agriculture is we go a little. You got to work yourself. Even I will give you alone. When you go to say about Agwu. For Dana operate on Hana, going to have Alubo Agwu at all. Agwu Abukurono, Krionako. So, Abona in the name of call lying well, Agua well, Juana, calling well, or call the day Galwall, call here, you as no nugget. Where's I could even call again, make you do the Joya. Joya Gaman or lawyer, we be dirty, Agua and Awagaba. But we never regret, someone didn't regret now. The heck actually got up to yesterday. You understand? But here that I had to go far. As in, I had to go too much awareness. They were and they busy here. So he didn't keep us in Emma. Abro want to say, Hank, while Basara Wota. Send the other message in our WhatsApp 0805 7837 672. Can't be here, Ricky man. It's okay na na YouTube Bobos. Check him na YouTube Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ka wofu. Ka ọzọ ebo. Ọ bụ na chọrọ ịnweta na Facebook Ugochi tubelu oraifite. Ị na-echa video atụsarị ya ndị a don. Ya gazienụ afọ.